Joseph Chinenyengozi obi owo onye Mbaise o oshi umuzu Umuoree Eziudo Ezinihite Mbaise Chief Dr. Sir Joseph Chinenyengozi obi onye dilike Chief Dr. Sir Joseph Chinenyengozi obi ono Michigan na-achụ nta ego oji mmadụ kpọrọ ha ọ bụ dimkpa asaa ke nọ n'ofu onye agbaga maka mma de Joseph ihe agbaga maka Chief Joseph de Joseph ihe agbaga maka ịbụ nwanne m odozi obodo onye mechi ga-adị mma okwu nna gwa ndị Umuoree Eziudo Ezinihite Mbaise unu nwere mmadụ Chief Dr. Sir Joseph Chinenyengozi obi anya bụ nwa nke asatọ n'ezi nne na nne ya o n'ezi Mr. Christian enwere ama Yes, I know. I'm going Okay.
Nobody said you know my
No, I'm waiting for him. Likely that he will be here today. I'll get in touch with you. I'm Diko, what I have. Okay, I have Ukebe Francis Kachio. The name you were able to make I had a video today. Hey, in fact, Obi Danyoto, like you can see, I'm very happy. Okay, Mbiarabia, Lord, have that say, why Oriegbu, Mega Potuke. And so I was even carrying. I'm adding them through. It's a thing of joy. Even Obi the Muto, like you asked me, Obi the Muto, I'm happy. Chinenyengozi in the Sajobi. Came and gave Mugarada. Because I didn't walk a car. Even member I won't mean a gym moto. Yeah, man, I'm a shame, but I won't. Ezinihite. So, Memjaga, he the man each Oriegbu Ahuriegbu came more to Nozugaja. Nas every as an heavy lezoa. So, unlike before, I am a home or the filter had the Kungenazo. So, because
ngozi nwere inye dị young man ọ karịrị akarị asị m Chineke kere ụwa onye mere ka ụdịrị onye dị otu ahụ lụọ ụwa n'ala Umuoree asị m Chineke nna ya biko gọzie ya ya gọzie ụmụ ya gọzie famili ya ihe ọbụla bụ obu n'obi ihe ọma ọbụla obu n'obi Chineke ya gara ya n'ime ebe anyị nọkwa na na ị nwere ike leghasị onye mere ebe a anyị legharịghị awụ anyị arụrụ ebe a ya sị anyị ga-eji achị ihe ụmụndọm ibe m ọkwa gara Oil mill. oil mill processing house anyị Okay. ịhụ na n'otu esiri mee ya n'elu mala ọya menyere anyị anyị ahụkwara ahịa otu ichere ma so ekpere anyị niile bụ Chineke na ya gọzie ya nyere anyị amara eje alọ ya ihe ọbụla ọ na-eme n'ụwa Chineke na ya mere ya ebere ka ọ dịrị ya na mma n'aha Jizọs. Amen. Thank you very much. Thank you, We are happy. Amen. Ke bi dum ganke wa kara me ka kara Don't worry, Nabe. Don't worry, Nabe. How chọrọ ịgwa anyị? ahịa lazụ elere ahịa Chineke le nye aka ka ahịa lazụ a ga-eji onye mụ na kiriri obere
Outside. Get outside. Get on front. Amen.
Ikebe de la mlekwe na ngwa ahịa m afọ emebe. Amụchara ebe a. Amsakachara ebe a. From here na abite ya. Amụche. Selecha m na aka. Amụche. Amụche. Agaji. Ndio. Bila chana na mcheje na. Mama tu mke. Está bueno. Todo foto que Uyole. Uyole. Como amakam. Amakam. Ano ko dogi? Igi bi friend ko la ya. Isinji nye bi hole da o jido na.
Umuoree mamane. Ite. Kega wachi.
Keleni. Keleni. Ibe hidi ma keleni. Meka na keleni. Esha da be keleni. Keleni. Eti ta mamane. Mamane. Aya ga je iso ye so. Question. O tu mu chileke. Ebe oyishi anyị ga nọ nga kwane ha je mari epe wo yala ga aga pe were enyefe la ka ya apadoro anyị ọbaso ha ọ dị otu aka ọ dị enyemaka anyị dị n'aha Onyenwe anyị Chineke nna pụrụ m ihe niile ọ bụ gị bụ chi ike niile dị n'aka ọ bụ gị bụ chi kere elu kee ala ọ bụ gị bụ chi kere mmadụ niile nzube gị ijiri kee mmadụ wụ ka anyị hụ gị nwawu Chineke n'anya ma hụ onwe anyị n'anya mmekọrịta mmadụ na ibe ya wụ ihe na-atọ gị ụtọ dịka Chineke nwe mmadụ na ụbọchị taa na ụzọ pụrụ iche anyị na-ekele gị maka ohere ọma anyị nyere anyị ịgbakọrọ ebe a dịka otu ụmụnne dịka otu agbụrụ dịka mba hụrụ onwe ha n'anya ibi hiwe ebe a na ụbọchị taa wụ ebe anyị ga na-azụta ihe anyị ga na-eji na-enyere onwe anyị aka sitekwa otu a na-enwe ezi mmekọrịta n'etiti nwanne na nwanne etiti nwanna na nwanna Chineke anyị na-ayọ gị ka anyị na-amalite njem a n'ebe a na ụbọchị taa anyị na-ayọ gị ka ị gọzie anyị niile gọzie mmadụ niile nọ n'ebe a gọzie mkpụrụ ọjị a anyị ga-ata n'ugbu a na-asị gị biko ka anyị sikwe na ya tara ndụ tara ogologo ndụ na ahụ isi ike tata amara gị na ngọzi gị tata agamnihu tata ịdị n'otu tata udo tata ịhụnanya tata akpata enwere ka n'ime ihe niile gị nwawu Chineke otito na-awụ nke gị ọṅụ na agamnihu a na-abụ nke ụmụ gị ya bụ ka Chineke ejike niile gọzie anyị niile ma gọzie mkpụrụ ọjị a doo ya nsọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Bongo. Chima. Bien la prochaine. dị ya n'aka onye wụkwana ihe ọbụla na-ebido ji ebido ihe ha gaa nke ọma anyị na-ekele ya maka obodo a o nyere anyị na-ekele ya na anyị nwere ebe dị otu a anyị na-eburu ihe ahịa anyị dị iche iche were pụta onye chọrọ ka ọ chọrọ ya zụrụ ya dịrị ya mma onye fukweni ka o fube ireni ya eregbule mmadụ azụgbukweni ya so ka anyị na-ekele Chukwu na ụbọchị taa na-ekele Chineke n'ụzọ pụrụ iche na isi nwa anyị nwoke kwa onye Chineke si n'aka ya mee ebe ya dịrị ire bụ Chifsa Joe Obi anyị na-ekele ya na ezinụlọ ya na-ayọ Chineke ka ọ gaa n'ihu na-agọzi ma na-echekwawa ya na-ekelekwe ndị o si n'aka ha na-arụ ọrụ
ha na-ahazi ihe a na-aga nke ọma. Anyị na-asị Chineke gọzie unu niile, na-ekelekwe Chineke n'isi onye ọbụla n'ime anyị nọ ebe a n'ụbọchị taa, n'ihi na ọwụ onye dị ndụ na-eji azụ ahịa, ọkwa na onye dị ndụ na-eji ere ahịa. So anyị na-ekele Chineke na o nyere anyị ndụ, nyekwa anyị ike, nye anyị ọwụlagodi ihe anyị jiri fụta bụ ireni, ọwụlado ego anyị jikwere fụta bụ ịzụrụ ni ihe ndị a wụcha onyinye Chukwu. So anyị na-asị otito niile, ọjịja mma niile bụrụ nke Chineke anyị ugbu a na mgbe ebighị ebi n'aha Jizọs. Ka anyị na-ekele Chukwu, ka anyị na-ewere onye ọbụla n'ime anyị, mmadụ niile nọ ebe a n'ụbọchị taa na ndị niile ga na-abịa ebe a m na-ere ahịa na-azụ ahịa, ka anyị na-ewere ha na-etinye n'aka Chukwu. Ka Chineke were ọnọdụ na isi onye ọbụla, ka Chineke were ọnọdụ na-abụ ahịa onye ọbụla, na Chineke were ọnọdụ na isi mmadụ niile. Ka ihe ọbụla anyị na-eme ọwụla no matter how little na-amaghị otu ha, ka Chineke crown our effort with success. Amen. Ihe ọbụla anyị jiri pụta, Chineke mụbara anya mmaji pụrụ mmaji. Amen. O mere n'akwụkwọ nsọ, o ji eme ihe ọbụlagoro ihe na-ehighị nne mee ihe ya bawanye. So nwa mpekele ihe ndị anyị jiri fụta ebe a n'ụbọchị taa, n'oge na-adịghị anya, ka Chineke mụbara anyị ya. Amen. Ka o si na ya wutekwuo anyị ngọzi pụrụ ngọzi. Amen. Anyị na-arịọ ya maka ahụike na isi onye ọbụla n'ime anyị, ya nye anyị ndụ, nye anyị ahụike. Ka anyị nwee ike were mgbasi ike na ndụ Chineke nyere anyị na-arụpụta ihe anyị ga-eri ahụ adị anyị mma, ihe anyị ga-eresi mmadụ ibe anyị ya dịrị ya mma. Ka Chineke were ahụike zuru oke were gọzie onye ọbụla n'ime anyị. Ka anyị na-akwụdosi ike na-eme ihe dị mma, na-eme ihe ziri ezi. Anyị na-ayọkwa Chineke si ya ala ịzọkwasara ụkwụ kpọsa ngwa ahịa anyị, ya gọzie ya. Wede udo, wede ịhụnanya, wede agamnihu, ya ka gwa atụmatụ ajọ mmụọ. Onye ọbụla ahụ onye gị tinye ọgba aghara, anyị na-ayọ Chineke si ya tinye mmụọ nchegharị n'ime onye aha. Onye aha jụkwana ichegharị, Chineke were eme ihe masịrị ya. So ihe ebe a n'ụbọchị taa anyị na-ewere ihe na-enyefe Chineke n'aka. Enweghị ihe ọbụla etinyere n'aka na-atụ nchara, enwekwana ihe etinyere n'aka na-anaghị aga nke ọma. So anyị na-ehiwe ebe a n'ụbọchị taa n'aha Chineke Nna onye kere n'igwe, onye ji ike niile, na-ehiwe ebe a n'ụbọchị taa n'aha dị nwụrụ anyị Jesu Kristi, onye bịara na ụwa were ọbara ya tasa n'ala, tasa na ụwa, ka ọ dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Anyị na-asị ya were ọnọdụ na-ehiwekwa ebe a n'ụbọchị taa na ikikere nke Chukwu Mmụọ Nsọ, onye na-ekegharị ihe niile, mee ka ihe niile dị ọhụrụ. Ka ọ gaa n'ihu were ọnọdụ ebe a, were ọnọdụ na ndụ anyị, ka anyị hụ ụwa nwee ike dịrị anyị ọhụrụ. Ihe ndị a wee kpere anyị na arịrị anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị na-ayọkwa Chukwu maka ụmụnne anyị ndị ọ masịrị ya isi na ụwa akpọrọ, ndị nna nna anyị ha, ndị nna anyị, ndị nne nna anyị ha, ndị mgbe gboo makwasị ebe awụ ebe nwanne na nwanne nwere ike fụta bịa zụọ ahịa, ree ahịa, mana n'ụbọchị taa ha nọzighị ebe a. Anyị na-ayọ Chineke ebe ọbụla ha na-anọ na ya, nye ha udo, mee ka mkpụrụ obi ha zuo ike na ndụkwa. So n'ime ihe niile anyị na-asị Chineke nara otito, ya nara ọjịja mma, ya gọzie anyị, ya gọzie abụ ahịa anyị, ya mee ka ihe dịrị anyị mma, ya wefụrụ anyị ihe isi ike, ya wefụrụ anyị ihe ịra ahụ, ya wefụrụ anyị nrịa, ya wefụrụ anyị agaghị n'ihu, ya wefụrụ anyị ezute ereghị, ya ekwekwele ka ihe ụkọ nke ụwa akọgbuo anyị. Ihe anyị ji azụ, ihe anyị na-eri, ihe anyị ji enweta, ihe anyị ji ezere ndụ, ya akọkwala anyị nkọ. Ihe ndị a wekpere anyị na arịrị anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ya bụ ka Chineke ji ike niile gọzie anyị niile gbakọrọ ebe a, gọzie ụmụ anyị ọ nọ n'ụlọ, ọ nọ n'ụzọ ije, ndị ihe ọma dị mma, gọzie abụ ahịa niile akpọsara ebe a n'ụbọchị taa na ndị nke a na-akpọsa akpọsa. Ka Chineke ji ike niile gọzie ma doo ihe niile nsọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị na-ekele gị Chineke Nna, onye na-eme mma, agakwuru ezuru ike. Anyị na-ekele gị Chineke Nna,
n'aka Chineke. So ojadula onye ọwụla, I am assuring you that you have been empowered to succeed. Ihe ọwụla ahụ ihe na-ere, Chineke ga-esi na ya bulie gị elu. Gọzie gị mmaji bụrụ mmaji. Onye ọwụla wetuo obi ọjọọ. Wetuo obi ọjọọ, wetuo imegbu mmadụ ibe gị. But to look up to God, lekwasị Chineke anya. Asị gị na ọwụ otu aka ekere ha kpọsara. I am assuring you today, you have been empowered to succeed. Chineke ga-esite na nwa otu mpekele ihe kpọsara bulie gị elu. So anyị ekelele Chineke. Chineke werele ọnọdụ. O werele ọnọdụ ebe. O werele ọnọdụ na-abụ ahịa ọwụla. So onye ọwụla feel free, relax. Ihe ọwụla evuru bịa, anyị nyefele Chineke n'aka. Ị ga-eri ere ya otu ọ dị mma. Ị gaghị iregbu mmadụ, mmadụ agakwa n'isi ugbo gịnị. Ọ ga-adịrị onye ukwu mma, ọ ga-adịrị onye nta mma. N'ihi na Chineke kwuolie. Ụwa makwara ụnụ mma. Okay, Juliana. Okay, can I say to Chinenyengozi? La question is, I don't know how I know what
This is precious. Virginia, come on now. I'm here. No,
anyị ga-eso ọfụma biko anyị na-arịọ mmadụ niile ka anyị na-arịọ biko onye nwanyị gara n'ihu ma na-agbaziru n'aha give banana. Banana. biko idedu ha n'ahịa ibedu ha n'ahịa tụọ ndị na-enye onye ọbụla na-abụ ahịa bịa so biko biawa nabata ndị mba nabata ndị mba nabata ndị ụlọ achọrọ ime ebe maka Chinenyengozi chechi my lady. Chideka, achila. Cheta. Azwala m cheta. Rozo onye ukwu. Nwanyị anyị ya. Terizo okesi. Terizo okesi. Anya Teriza.
Charity work. Nemuku. Honor her charity. Honor her charity. Yes, sir. Madam Teresa, excuse me. Chidimmaji. Chidimmaji were onye anọ nka. Ọya nwodu na beshi. Chidimmaji anọ nka. Onye anọ nka. Chidimmaji. I cannot say it. Give the Clement. He's married. They will follow now. Papa. Chinenyengozi no ya do I ga ho ahia do. Look at I live.
What
Joseph Sajo Umuoree onye kwesịrị inye oche ya na asa mma nwanyị ya ogele owuru n'oche unu ogele nwanyị ọma nnọọ